ọ bụ na ịga n'ihu wee hụ na enweghị ndị bata enwere n'etiti Ọka n'ime obodo ya na obodo ndị ọzọ na-emepe emepe n'ime Anambra steeti mere ndị ọrụ amụma ịhụ na gburugburu na-adị ọcha ma na-adị sam bụ otu akpọrọ Operation Clean and Healthy Anambra State Ocha Brigade ji wee nwụchikọ ndị Agboro ya na ndị na-anakọ ego ụtụ isi n'ụzọ iwu akwadoghị bụ ndị na-arụ ọrụ na Onitsha Bridgehead ya na ugwu Nwasike dị na Ogidi n'ime steeti a. Ndị a na-enyo enyo ejidere bụ ndị jigasị ihe dị iche iche ha ji arụ ọrụ nke gụnyere ịwakpokwa ndị Ocha Brigade n'ọrụ ma na-akapụ ndị na-anya ụgbọala ego n'ụdị na ha bụ ndị ọrụ mgbaji ozi maka ịnakọtara gọọmenti ego ụtụ isi. Chibuzo Obidike ga-akọtọpụ akụkọ a. Onye Public Relation Officer nke ndị Ocha Brigade bụ Maazị Anthony Agbefune mgbe a na-agba ya ajụjụ ọnụ kwuru na ụfọdụ ndị awakporo bụ ndị na-arụ ọrụ agboro bụ ndị nke ji ọtụtụ ngwongwo ọgụ bụ nke ha ji eji ike anapụ ndị mmadụ ego ha n'ike. O kwuru na mgbe a bịara ijide ọtụtụ ndị agboro ahụ otu onye n'ime ha gbapụrụ ọsọ bụ nke afa ya bụ Chijioke Godwin bụ nke oge ọ na-agba ya bụ ọsọ merụgasịrị ahụ bụ onye nke akpọrọ gaa n'ụlọ ọgwụ ka enete ya anya bụ nke o kwukwere na mgbe ọ natachara ọgwụ ahụike na a ga-akpọpụ ya ụlọikpe. O jikwazi ohere a ma dụọ ndị mmadụ bụ ndị na-azụ afịa iwu na-akwadoghị ka ha sepa aka n'ajọ omume ahụ maka na ha agaghị ene anya n'azụ ịwakpo ha ma kpụga ha ụlọikpe. Nwa okorobịa ahụ onye nke ahụ ejidere bụ Maazị Chijioke Godwin kwuru na ọ bụ onye na-anya ụgbọala na ọ bụghịkwa onye agboro ma kwụzikwe na ọsọ gbara bụ iji wee gbanarị ka a ghara ijide ya na o jebeghị nga n'izizi ma yọzikwa ka agbaghara ya ma mere ya ebere. Mmadụ ịbụọ ndị ọzọ bụ ndị ejidere bụ Maazị Wilson Chukwueze ya nakwa Maazị Chike Ikechukwu bụ ndị kwuru na ha bụ ndị na-anya ụgbọala n'afịa Building Material International kwukwaziri na ha jere ugwu Nwasike iji wee jụta ndị otu Ocha Brigade maka igwe eji atụ ụtụ tupu ejide ha ma yọzikwa gọọmenti steeti a ka ha mezi nnyocha ma chọpụta na aka ha dị ọcha.